Isiobi kwenu? Yeah. Isiobi kwenu? Yeah. Isiobi kwezuono ofu obi ka ijaga. Obodo na mmanwụ ekele kwuo, obodo na mmanwụ ekele kwuo, obodo na mmanwụ ekele kwuo, obodo chakwa n'ụzọ, obodo chakwa n'ezi, obodo chakwa n'ụzọ. Obodo na mmanwụ ekele kwuo, obodo na mmanwụ ekele kwuo, obodo na mmanwụ ekele kwuo, obodo chakwa n'ụzọ, obodo chakwa n'ezi. Ndị isi obi onye tutu okwe, ndị isi obi onye tutu okwe, ndị isi obi onye tutu okwe, unu banye mmanwụ, unu banye mmanwụ, unu banye mmanwụ, unu banye mmanwụ ndị eze, unu banye mmanwụ, unu banye mmanwụ, unu banye mmanwụ ndị eze. Ndị isi obi onye tutu okwe, ndị isi obi obi Igbo niile, ndị isi obi onye tutu okwe, unu banye mmanwụ. Isiobi ndị Igbo Foundation Club of Nigeria egwugwu ebidogo ihe amalami eyiri m onye ntenyabọ na onye mmiri. Ndị Isiobi obi Igbo niile, ndị Isiobi obi Igbo niile, ndị Isiobi obi Igbo niile, Igbo unu na-ara, Igbo unu na-ara, Igbo unu na-ara, Igbo unu na-ara. Onye president n'isi obi fa
This is the vice president. Isiobi Foundation. Chief John Nwab Isiokoye. Onye ego wachi na-emeli na mwoji. Chairman Swift Sound Electronics Project Limited. Vice President Isiobi. Foundation. This is the chief Edejubi Kasimia Obinna Urukanachuku Odi Urukanachuku Foundation. Otana praise and worship. Treasurer Isiobi Aronwanteje Isiobi Amalabiye yiri moye tedapo. I am godo. I am Arobie dulu moye tedapo. Aya nari oyobo. Wa nari oyobo. Oje kwa lele. Amalabiye yiri mukana. Ndagala ya wulu. Ndoji play na badaisi. Financial Secretary Chief John David Uchechi onye jiri wego nọ Ike Coach Assistant Secretary Isiobi Foundation. Arobedudege monye Chief Odi Chukwu di onye agbaghị. Founder and the national leader. Ordinary Egoli MD Steve Concept. Provost Isiobi Ayo. High Chief Dominic Webunike. Puma. Assistant Provost Isiobi Foundation na Nigeria. Isiobi ndi Prince Obiorejo Fobili Ife dia so na nebu yo na Aronwanteje Body Chris Concept CEO Escriba Petrus PRO Isiobi Foundation of Nigeria. Edini Ikenna Nnoli Onyaya na nwanne ya n'Obosi Onyaya na nwanne ya n'Obosi Akwụkwọ Chukwu dele na Amiji New Collections Nigeria Limited Oji Akwemo Director Social Isiobi Foundation. Edini Engineer Umadi Emmanuel Azubike Big Board
president Ufunwa property Nigeria limited Fugochi tulu madini si madaburi mionina Amala jayiri moye tegabo I am Amala jayiri moye Wayanari onyobo Wabanari onyobo Ajebe makwalele Aronwanteje Industries Limited Pioneer President Chief Suchukume Watapocha UB Investment Aquaflex Product Work Limited Emeritus President Isiobi Foundation of Nigeria Ayoko Onye Biri Arobi Edunege Muna Chimuni Papa Amamune Arobi Aho Edulu Muka Nabasi Obu Civic and Accident Ejaba na Federal Isiobi Bu Federal Federal Indigo Umanoche na gulete chukune pale mwawo Eji Alpha Limited Mwamuneli Emeritus President Isiobi Foundation Amulo Nyaneko Ibu na Patete Odina Mwanu Mwedi Odina Mwe Sonandi founder Odinabo Obi Wanago Ndi Unabo Maxi B Hotels and Suit Maxi B Hotels in Enugu Maxi B Noka Obi Ajama Tunabo Aijifu Enechukwu Abala Sona founder Yeze Punafo Ghana Mweze Anazareta Aso Aro Ayo Teams the Global Service Nigeria Nile CEO Perfecto La Villa Hotel and Suit Onine Ayo Aronwanteje
na mmanụ na-ebe ụya. Deni Fortes Lubricant Limited, Aria Sky Hotel, mmanụ gbele egwu. Ochaya ije mụ na gede. Hai Chief Chukwu dị ọnụ ọrụ osimiri meje. Sambodu ndị ekeji dị ebube mọdụ ekwuru ndị nche. Wulintin kwuru hotezi n'Enugwu. BBC gradual process ekene. Donatel Hai Chief Donald Imuzeto Celebrity Agbalanze Nwachina Amaloji n'ọzọ ụkwụrụ ekwusigo. Donatel Oyimu Donatel Nwachina Amaloji n'ọzọ ụkwụrụ ekwusigo. Celebrity Agbalanze onye mmezi. Donatel Investment Limited. Ọba, kedụ ni sachi bụ ike chi na-akwe akụrụ ụlọ n'isu. Onye ma akụrụ ụlọ n'isu akụrụ ụlọ n'isu. Ije mụ na gị olokwu na-ebe ụya. Akụrụ ụlọ ga-eduru m onye mmezi. Take time, worry times, odogwu. Eminent class your hotels and so akụrụ ụlọ n'isu akụrụ ụlọ n'isu. Kedu ni High Chief Nzenes Wife Dilichukwu Usuagwu founder. Umeka ọ dị mma onye okele edu. Akalanze eji amatụ narị ọcha. Obele nwa ọgwụ na-ebe atụ mgbe. Presido EUC the model hotels and suits. Ayo President Umeka ọ dị mma foundation. Uniform security doors. Oyimu onye mbesi izizi na mmanwụ na-ebe. Arọbi edu na-enye mụ n'ọgwọ mmanwụ. Egwu bịali mụ na chi m arụba na eze ama. Onye nteja afọ Igbo niile bụ nwanne. Kedụ High Chief Victor ekwu n'ime ilo. Oyimu Victor ilo founder iji amatụ odogwu. So na founder ndị akụrụ ụlọ akụkụ ụtọ n'obele duo oyimo imefele ụwa. Irovek Investment Limited. Aya mmemme odo. Aya mmemme odo. Aya mmemme abalaka mmanwụ. Aya mmemme odo. Aya mmemme odo. Aya mmemme amala bịa yiri m onye mbe na abụọ. Ụwa ya na
mmanwụ ọzọ na-agbata ọrụ n'ama osisi a na-eyiri ọjị abịbịa na-eyiri ụtaba ncha amala bịa yiri mara Aronwanteje mmanwụ na-eme Disney chief Okechukwu Nwachukwu founder oke nwa ndị Igbo na-akpọ Ebubo Akwatayo Fanos Group Limited Expose Properties Nnameke founder eze niile mmadụ nwanne nke m oge ọmalụgo babụrụ nwanne eze na mmadụ n'ọma mbala n'oyi eze na mmadụ n'ọma mbala n'oyi mmiri Brazil mmiri zozozo olumu ka mbụ Aronwanteje jelu nege moko Disney chief Disney Samekosi KSS Oguzo Ifeanyi Wigide Pioneer and Secretary Emeritus Isiobi Foundation Unanibo Disney High Chief Emeka Okonkwo Obati Fade Oba ndị ọgaranya wuluwulu ndị oji bre na Emi Frank Bonde de Terminals Ọdịna nweli oli Ọdịna nwema onye m oji gwurugogo The Lord is his my student logistics Obati Fadi Oni Ije mụ na gete gake n'egwu Ọba Arobi edulu mụ ka narazi ya Dini High Chief Tochukwu Nwezisi Akụihe ọdọọrọ mba mmanwụ na-eme Akụihe nwate onye agụlụ adịghị Igbo bụlụ ọnụ CEO Ematos Agencies Limited n'onye bụbu CEO Vintage na Club 1 Owa Akụihe onye agụlụ na-ege ọgaranya obi amụlị onye mbesi Ọba Disney High Chief Sir Akamwafo anya chọ ebi jide igwe ajobu na n'ugbo Mbadike High Chief Anthony eze ụnala eze obi ekezie ọnya chinanega eze obi ekezie Santos Hotels The Santos mmanwụ na-ebe eze obi ekezie n'ebe na Aronwanteje mụ na-ebe High Chief Joe Padin Chijindu Patrick asụsụ bụ ego ndị Igbo na-abụ language isi mọni ndị Igbo na-abụ aya mmemme kodo aya mmemme Ọba
the money na body. This is the ambassador Uchenna Ojukwu. Ofinwa Global #1. Uchelin's International Brightfield Investment Limited. Ever pump na Nigeria. High Chief Antiokeju Wezo watching our Luzo Letting in the KSC and the Tesi Group. Castle Properties with the basis. Isiobi Foundation Nigeria Isiobi Foundation Club of Nigeria Isiobi Aronwanteje Isiobi
Nigeria